ndị Young Christian Workers YCW ka agwagoro ka ha bụrụ ndị nke ga-enwe mmasị itinye aka iwulite obodo anyị bụ Nigeria. Ọtụtụ ndị gwara ha okwu maka mmemme nke bụ na mbụ ha sonyere ụbọchị ndị ọrụ nke mere na Abuja. YWC YCW nke ndị otu a mere ka amata na ndị ntorobịa kwesịrị itinye aka n'ezi ọnọdụ ịbụ ndị ga-ekwupụtara ndị enweghị ọnụ okwu ka ha wee sonye n'ihe a na-eme n'obodo anyị bụ Nigeria. Ọ sịrị na ndị obodo anyị kwesịrị ikwurusi ike bụ ndị ntorobịa dịka esi eme n'ebe ndị ọzọ. Ka anyị weta ego site na studio anyị. Nnukwu onye ọrụ bekee bụ Chief Ifeanyi Agọha n'okwu ya gbadoro ụkwụ n'ihe banyere ibi ndụ ọgbara ọhụụ n'oge ugbu a. O kwuru ndị ntorobịa ka ha bụ ndị ga-agbanyesi ike ịdị na-arụsi ọrụ ike ma kwee ka okwu Chukwu niile ha na-anụ n'ụlọ ụka bụrụ ihe ga na-apụta ihe na ndụ ha, ka ha bụkwaziara ndị na-agbasa ozi nke Jizọs Kraịst n'ebe ọbụla ha hụrụ onwe ha. Ọ kwazilarịrị na igwe ọgbara ọhụụ ahụ akpọrọ New Media bụ nnọọ nke na-akpazi mkpamkpa jọgburu onwe ya na mba ụwa n'oge ugbu a, ebe ọ na-akụziri ndị ntorobịa nakwazi ndị na-eto eto ajọ ihe dị iche iche, ebe ọ kpọkụziri ndị ntorobịa ka ha bụ ndị ga-etinye uche ha n'ebe dị mma nke ya bụ igwe ọgbara ọhụụ. N'aka nke ya, onye ọrụ nta akụkọ bụkwazi onye wepụtara otu n'ọrụ onwe ya akpọrọ Balm for the Bruised Foundation bụ Princess Ekwuyajide bụ onye okwu ya na ya bụ ihe mmemme gbadoro ụkwụ n'ihe gbasara ndị ntorobịa n'oge ọgbara ọhụụ a iwepụta ọnatarachi ha iji wee bụrụ mmadụ n'oge ugbu a. Kpọkwuru nnọọ ndị ntorobịa ka ha bụ ndị ga-eneba anya n'ihe ha nwere ike iji ọnatarachi ha wee mepụta, ọkachasị nke ga-abara ha uru nakwazi obodo niile uru n'uju. Onye ji ọkwa Abuja Archdiocese President nke YCW bụ Emmanuel Anagbo, onye na-etute anya President nke otu ahụ Clemens Okepo, o kwuru nnọọ ndị ọrụ ka na-amalite ka ha bụ ndị ga-agbanyesi ike ịdị na-ekwuchite ọnụ ndị na-enweghị ike ikwu onwe ha ọnụ ha ma na-alụkwa ọrụ ha otu esi wee tụọ anya n'aka ha oge ọbụla. Onye ji ọkwa St. Luke's YCW President Benedicta Okere, onye nọchitere anya President nke otu ahụ bụ Paul Mary Williams Onofere, o kwuru ndị ọrụ ka na-eto eto ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ịdị na-achọ Chineke nna n'ihe niile gbasara ha, ọkachasị n'ihe gbasara okwukwe ha, ma tinye onwe ha n'ihe gbasara ịdị na-enyere ndị mmadụ aka iji wee nye aka gbasaa ozi ọma nke Chineke nna.